aha m bụ Fada Elias Onyemuche Nwodu. Ka isi hụ ihe gbasara asụsụ Igbo na mpaghara ebe a bụ Lagos? Ọ bụ ihe dị mma na anyị ga-amụta ka esi asụ Igbo ebe ọ bụla anyị nọ, ọkacha nke ka anyị ma bụ ndị Igbo nọ n'obodo ọzọ ndị a na-asụ asụsụ na-awụghị asụsụ ala anyị. Mana ka m bịara were hụ na e nwere ndị na-enye aka n'iwepụta nhazi ka a ga-esi were na-asụ asụsụ Igbo. Ọ bụ ihe juru m obi, were nwee ọṅụ na ọ bụ ihe dị mma na ndị mmadụ chepụtara echiche dị mma maka ịkụzi Igbo a. Mgbe m nọ na-arụ ọrụ na Ijesha St. Bridget, ọ wụrụ anyị ihe ezigbote ihe na-enye nsogbu na ụfọdụ ụmụaka anaghị ama ka esi asụ asụsụ. Ndị mụrụ ha anaghị akpọ ha ala ụlọ, ha anaghị asụ, ha anaghị anụ. Mana ọ ga-awụrụ anyị ihe mgbu ma ọ bịa n'ihu ọ bụrụ na mgbe anyị ga-ala ụlọ ịga ime dịka omenala anyị si were dịrị, ndị obodo anyị na-ekwu okwu anyị ga-anụ ihe anyị fụchia maka anyị agaghị ama ka a ga-esi were kwuo okwu. Mgbe aha ma ala ma nkwụ ma ihe eji mara obodo nke ndị agha nwe bụ nke aha ha agaghị ama. Mana ọ bụrụ na anyị na-akụzi ihe a, ụmụaka na-amụta ya, ha lụọ ụlọ ha nwee ike kwuo okwu, ụmụnna ha anụ, ụmụnna ha kwuo ha anụ. So ana m asị ka Chukwu gbaa unu ume na ihe unu na-eme ọ bụ ihe kacha dị mma, na ọkwa na unu jisi ike mee ka ndị nọ mpaghara ebe ọzọ nọ na Lagos anụ ya, a ga-esoro were na-eme ya ka ọ gazuo ebe niile. Ma dịka fada m nụrụ ya taa hụ ya, aga m enyekwa aka n'ime ka ihe gaa ọfụma. Njụta ndị fada ndị ọzọ mbịakwuo mee ka fada mụ na ya nọ na parish mata. A nwere ike kpọọ unu abịanyere anyị aka mgbe ọbụla ụmụaka nọ holidays nke buru ibu, unu kụziwere ha. Obi m dị n'ebe ụmụaka dị na-eto eto nọ ka ha mụta ka esi asụ asụsụ ala anyị, alfabet. Ọ ga-enyere anyị aka ha nwa ito ma mụta ka esi asụ ya. Udo dịrị unu. Ndewo. Ngwa kene ọhaneze ndị ikwuru okwu a n'ụbọchị. Ọhaneze, ana m asị ka Chukwu goziwe unu, na-enye unu ogologo ndụ na arụsi ike, ka ihe ọma niile nke anyị na-eme n'ụwa ka Chukwu werekwu ya were kwa anyị kwa Alaeze n'igwe site na Kristi Onyenwe anyị. Amen. Ndewo. Ndewo.